Hello guys, welcome back to my channel. My name is Ngozika, that typical Igbo girl from the eastern part of Nigeria, Anambra State precisely, and you're all welcome back to my channel. If today is your first time here, I promise you a truckload of fun as usual. Thank you for stopping by. I appreciate you, okay? And to all my returning subscribers, thank you for always supporting me. Thank you for always showing up for me. I'm really grateful. Now let's delve straight into what we have for today. But please don't forget to hit the like button, turn on the notification bell, and hit the subscribe button so that whenever I make new uploads, you always be the first to be notified. In today's video, we are going to translate names of professions from English language to Igbo language. Okay, good. So the first on our list today is a doctor. A doctor. Dibia Oyibo. Dibia Oyibo or Dibia Beke. Dibia Oyibo or Dibia Beke. Okay? We have a journalist. A journalist. Onye nta akụkọ. Onye nta akụkọ. Onye nta akụkọ for a journalist. Okay? The next one we have a teacher. A teacher. Onye nkuzi. Onye nkuzi. Onye nkuzi. So you can call me Onye nkuzi, okay? A teacher. Onye nkuzi. Onye nkuzi. The next is an engineer. An engineer. In Igbo, we say engineer. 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 Okay? The next one is a nurse. A nurse. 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 A nurse. Nurse. Okay? Good. The next one is a farmer. Onye olu ugbo. Onye olu ugbo. Ugbo, anako ugbo. It's farming. Anako ugbo. Farming. Okay? Ugbo, farm. Okay? So a farmer. Onye olu ugbo. The next one is a soldier. Onye agha. Onye agha. A soldier. Onye agha. A soldier. Onye agha. Okay? We have a policeman. Okay? The police. Onye uwe oji. A policeman. Onye uwe oji. Onye uwe oji. Okay? Good. Now we have the wrestler. The wrestler. Onye na-agba mgba. Onye na-agba mgba. A wrestler. Mgba is wrestling. Wrestle. Okay? Okay? We have a boxer. A boxer. Onye na-akwụ ọkpọ. Onye na-akwụ ọkpọ. Onye na-akwụ ọkpọ. A boxer. Ọkpọ. Onye na-akwụ ọkpọ. A boxer. Okay? Good. The next on our list is a newscaster. Onye mgbasa ozi. Onye mgbasa ozi. Onye mgbasa ozi. Remember when I told you that a media house is called Ono Mgbasa Ozi? Good. Now the newscaster is Onye mgbasa ozi. Okay? Good. The next on our list is a trader. A trader. Onye avia. Onye afia or onye avia. Okay? Onye avia, a trader. Now, a businessman. A businessman. Onye na-achụnta ego. Onye na-achụnta ego. Onye na-achụnta ego, a businessman. But bear in mind that business itself is called azụmahịa. Okay? Azụmahịa. So a businessman can be onye na-achụnta ego or onye na-azụ afịa. Okay? Onye na-azụ afịa or onye na-achụnta ego. Okay? Good. The next one is a chef or a cook. Onye na-eshi nri. Onye na-eshi nri. Ọ na-eshi nri, a cook or a chef. Okay? The next on our list is a tailor or a seamstress. Onye na-akwa akwa.
Remember when I told you aqua is clothes, okay? Onye na-akwa, kwa is, ina-akwa is sew, okay? So onye na-akwa akwa, a tailor or a seamstress. Onye na-akwa akwa, ọ na-akwa akwa. He or she is a tailor or a seamstress. Onye na-akwa akwa, okay? The next one is a security guard. A security guard. Onye nche. Onye nche. Okay? Then we have a photographer. Okay? Onye na-ese foto. Onye na-ese foto. Remember I told you a photograph is photo in Igbo. So we have a photographer. Onye na-ese foto. A photographer, okay? The next one is a barber. A barber. Onye na-akpụ isi. Onye na-akpụ isi or onye na-akpụ isi, okay? Onye na-akpụ isi or onye na-akpụ isi, okay? The next one again is a politician. A politician. Onye ndọrọ ndọrọ ọchịchị. Onye ndọrọ ndọrọ ọchịchị. You know politics in Igbo, we call it ndọrọ ndọrọ ọchịchị. Ndọrọ ndọrọ ọchịchị, okay? So a politician is onye ndọrọ ndọrọ ọchịchị. Onye ndọrọ ndọrọ ọchịchị is a politician, okay? Now the last but not the least is a writer. A writer. Onye edemede. Onye edemede. Okay? I hope you enjoyed yourself. Thank you for staying with me to the end of today's video. If there are other words you would like me to translate for you in the Igbo language, feel free to drop them in the comment section, okay? And I will gladly help you out. Don't forget to hit the like button, turn on your notification bell, and hit the subscribe button so that whenever I make new uploads, you always be the first to be notified. Ejim n'aka na nkuzi nke taa nwere uru ọ balụ gị. Ka ọ dị n'oge ọzọ, afa m ka bụkwa Ngozika. Okay? Bye!